Igbo ụmụ iyi oke ife na-emesi anyị dịrị Igbo dị n'olu rapụkwa na anyị na-ebube English anyị na-egbu ka ịmalụ dat na ife amafa bịa mee ebe a anyị mekwa afịa na onwere otu nchọrọ egwu anyị bụ onye Igbo ọ bụrụ akwa anyị yi mere anyị onye Igbo ọ bụrụkwanụ n'iyi English ma egiri bụ English ife agụ ji eme ile dị ya na mbọ ife agụ ji eme ile dị ya na mbọ mana ịmanụgo na ọ bụrụ na agwọ emeghị ife o ji bụrụ agwọ ụmụazị ga-eji ya wee kee nkụ amamịra ghọta na na-eghi wee eze ụgbọ iyo so ka o si wee dị bụ na aya ọchọ ka ntụpenye ya asụ onye Igbo anyị bụ nwanne m ọmụmụ egbu mma ya anyụrụ ahịa na nkọ onye ọbụla na-ejele anyị ije ọjọọ na nwa makwa ife o bu n'obi o iyotego mana ka anyị jisi ike kọwalịa na ejiri isi nwa dibịa na mgbọrọgwụ isi ude na-ada agbọ ncha ọ bụrụ ọbaba akpụrụ ya ife abụ etu anyị na-adị agba arọ ife na-esi nkakwa isi ọ dị ya n'ome ị na-aghọta kịta isi bukakwa ibu anyị ga-elie mana o nwero mmiri solunu anyị ama na amịkpụ ya o zochakwa ya agbacha agbalụ gị wee gwa sị na ikuku bịa n'isi ọdụ igwe ọ ga-arapịa o nwere ife akị ga-eme mkpume emele enu emele a nwanne ncha agbagodu ncha agbọghọ nwa misi ga na-asa alụ ama mere aghọta na ebe ị ga-abụrụkwa onye ogbo afọ ebe ị ga-abụrụ onye ogbo afọ ọ nwere ife ụsụ ji wee karịa ụmụ nnụnụ o bere okporo isi na anụ n'ọzọ mere anụ ọbara ga-abịa isi ị chọrọ ka ị dị ka m nwa chọrọ ka ị dị ka gị nwa akwụkwara na-ede ka ụsụ ịdịkwa ka ya na-efegharị o ọ ka na ọlụ na agba bụ na aghọta na inu bụ mmanụ Igbo ji eli okwu anyị bịara ụwa fịa etu ndị nna anyị fasidebela anyị ife abụ our own education system nke a kịta abụ western ọ bụrụ iwu bụ na anyị ga na-eme ka ndị ọcha mana anyị nwekwa ike ị na-eli ka ndị ọcha otu ndị obosi nọ eze ụmụ iyo nwanne m ka nna apịaghị n'ikosi ife abụla mba o nwere ike uche ya na-eje na saịd mana ife a mere anyị ole nwanne otu anụ ife mbụ bụ kosi mụnwa abụgodu kosi ịgba m drọ na ọdọka ọ bụ ugogbuzue ọchake ugogbuzue ọchake ụgbọna ka eteziri unyi na-arụ ọ wee chawazịa chakalịa ihe tego mana nsogbu adịrọ mana agbalụ na ebe ike ọnụma olie onwe ya ọ fụrụ m na-ebe anya mmiri ama akụ ya n'anya maka chi iwe fụ m wee na-amụ nkwụ kalịkalị be mmụọ ka ị ga-eje gbadi egwu ị na-anụbe nna agwa anyị ị na-ese mụ anya wee na-eti aka n'obi ọya mgbu ga-egbu gị na mụnwa ka ị na-ese wee cheta ifeme nwaanyị ga-eli isi kụpụrụ m ogbo egwu ka mgba egwu m ama na ụkwa mịalụ nwunye dị n'ikpe okwu ga-ana ya ka m ji asị ụkwa mịalụ nwunye dị m eji gbalụ nwa ikpe okwu ya na ụmụnna nwezuo akụ ya bụ na iferi na-adịghị oke ọkwada ka anyị ji asị egbe belụ ugo belụ ma nke sizi ibi ebera nku akwa anya asịzina asị gosi ya ebe ọ ga-ebe ọwara na-agba ibelụ onye ọzọ belụ enu ebuka ọ ga-aba anụnụ niile ama mere aghọta na dewe Igbo nwere ife na-eme nwanne m otu anyị si wee pịlịa a sị ka nye nwa obere lekshọ n'onu Igbo otu a ka anyị si ekwu ya mana ofe ka ara ama oge ekelu nkụ ụkwa ofe ka ada ama oge ekelu nkụ ụkwa onye ọ na-ada bowa mbe nna ya ọ na-eti uhie mee be nna onye ka ị chọọ ka ọ na-ada be nna onye mba nwanne ọkwa ebe pụọ ogwu dị n'ọkpa ewezoluo okwu n'ala
ebepụ ogwu dị n'ọkpa azụolu ụkwụ a ọkwanye nọ mmadụ nso na-anụ isi ezi ahụ onye nọ nso na-anụ isi eze mana akwa akpụdebe ntị nso ewee ma ụla na-ewu Igbo eze onwe iyo nwanne ka ọrọ m n'ọfụ ife niile dị oke ngwa gbado n'anya shọ